Igbo ndị mana ege m ntị ekenekwa m obi kebe na ndị nene masị m udo dịle onye ọbụla udo dịle nwoke udo dịle nwaanyị asị m. Breaking news. Special shout out to Governor SOLUDO of Anambra State. Asị m Governor Power Chelegaba. Onye Eze Jesus, father of all the men. Akpọrọ gị ya ka o jeje ọnụ mee na ibie na ebe na Kirikiri Maximum Center nke bụ nke dịkwana n'Awka. The Rehabilitation Center nke n'Awka. Because when Onye Eze video kwubi, I reminded people and I said, onye lile anụ enwe yeli nwa anụ mmadụ. Na Onye Jesus wele aka anụ oji eme ihe anụ nwa na-enye ndị mmadụ. Onye lile anụ enwe yeli nwa anụ mmadụ, like I said repeatedly, I keep saying it. Because na Onye Jesus, onye ọbụla kala obi na-enye mmadụ ọkụkọ dị ndụ nyahụ obi ya ajị, na onye ahụ nwere obi hosi ọkụkọ dị ndụ ajị, na onye nwekọ n'obi tọrọ mmadụ. Na na-aghọta. Because assistance na anya je join no amensi bi ebe a aje me gini zala ọnụ ya. Because there are so many videos, bloggers video kwa repeat way, just like the way Yam Baba say repeat so many videos of Eke hit Igwe credo, so that ka government nwe evidence ọ bụ na ha enwebero ka ha nwe evidence. Na ghọta. So Onye Jesus geta abago n'aka, but that is one of the things nchọrọ ikwu. That is again n'ime one of the things nchọrọ ikwu maka na apịala awọ si pịalụkwanụ mbala. Apịala awọ n'ime obodo anụnwaanyị nọ si pịalụ mbala. And Governor SOLUDO, there are a lot of bloggers nọkwa na social media kịta na-defend dibia, na-eje analụ salary n'aka ndị dibia. And also all the senior anya na all these bloggers kita megini that introduce all these dibias na social media, because a lot of them did not come out on their own. There's so many dibia put na social media no one now today, no na today mkpamkpa akonara to go enwele ndị mele introduce akọkọ enwele ndị mele introduce Onye Jesus enwele ndị mele introduce kedu afa ha. Name them, a lot of them no na social media today eke hit enwele ndị melia enwele ndị Eke hit na-akwụ ụgwọ ka ha wee na-epost attack Eke hit, because nobody knew Eke hit from day one. Enwele ndị Eke hit na-akwụ ụgwọ ka ha wee na-promote ha na social media. Governor SOLUDO, go after those bloggers now. Those bloggers need now go after them, because na ihapụkwa ha na this case will end there, because a lot of them they are circulate we kwa fake news na akwa apataga ha ma yankiz your work kita ha mekwana ya nke ebo. There are many of them nebugari that fake news, and this will also help you in your own investigation. Now what? Your investigation you carry it out very well. Ejukwana ha juju say hanna kedu is the benefit of introducing dibia? Is it part of the content you create? Get go. There are a lot of them kita na agba kpuru na achoka isipopota nna ha okwu. They cannot come out openly. Say Charles, the Governor SOLUDO nwa mgbe afọ. Biko nene ni ihe emela ha na agbagali okirikiri na agbali olokirikiri. Biko na ebe okwu anụ anya. And to everybody niile nwere oke ite, whether na nke akwa o Eke hit akona datu Onye Jesus ebe ebu na inwere oke ite. Je ebulu maka ara onwe ha na-akpọ ara ebido gbawa mmadụ. Go and pick your kit from wherever you kept it from. Ọ bụzi na ịma ha ebe nke gị dị na afa nke gị dị na ifichago, je ebulu nke ọbụla efuru oke ite bụ oke ite. Eje bulu all of them, because na sem na Anambra State ya dị mma, because na the way Anambra State is the kịta anụnwa, the way obodo si dị, you can literally leave your door open the jenaba. That's no ime okay for door be gị happy ya open na kpube Operation Udo gacha. But it's so sad na a lot of people, a lot of our elders so we kpube Ukpu Eze today. Mgbe chila akwa ọkụkọ ihe nwa no onwe one youth ihe nwa na-enyele n'obodo ọzọ. I came out and I said, because ihe anụ nwa na-echi this young man, he doesn't deserve it. Now from any benefit of akwa ọkụkọ in our society, from benefit of Igbo in our society, from benefit of Ogbu in our society, from benefit of Okite in our society. What value are these men adding in our society? The mother say, you are just jealous. The young man is making his money. Money, Bible say that money answereth all things, and Bible say money is a defense. The Bible also say that the love of money is the root of all evil. You figure, money is a defense.
and money answers all things. So depending on the way you use it, man, our people now put them Jesus Christ the way, the truth, and the life. Now Jesus the way. You know, Jesus the way, forgetting that there's Jesus the way, the truth, and the life. Anybody no go today na Jesus the life. Go nwete ndụ. Go. Gina mmadụ na-eme ihe na-agwa mmadụ eziokwu in truth, honesty between you and your God. You are exercising Jesus Christ the truth, which is the truth which you know is the one that will set you free. But now our people, the youth of this generation, but it's better focus more on Jesus Christ, the way, which is the way. And you are going to somebody like Onye Jesus or na agbago ọtọ na mmiri na nwoke ma nwaanyị na agba ha na social media. One character to identify a good man of God is love and humility. That is number one character to identify a man of God. Number one, love and humility. Because Jesus also said, the greatest among you is love. The greatest among you begin love. Make you know, heal the sick, raise the dead. But when there's no love in you, also again, the greatest commandment is to love your neighbor as you love yourself. That is the greatest commandment. Because I have the bone of contention here. Governor Charles SOLUDO Wambafo. Look into this topic. The bloggers, the content creators, the content creators, the influencers, so the video. If in one way or the other you have been paid to advertise any dibia na social media, arrest another dibia, Governor Charles SOLUDO look into them and pick all of them one after the other, because they contributed in the anarchy that happening in our society today. They contributed in it because all of them took money in one way or the other to promote one dibia somewhere. Governor Charles SOLUDO look into their accounts, look into their Facebooks. Biko do go after them. Go after them. There are many of them. Manebia po for ya fara po for your decade bias. Manajun do tag under that umbrella of content creators, influencers, and social media business people. Go and pick them up. Because they are not innocent. You know, go see give throwback video, video. Now, news and can. They are never innocent. No, he didn't have has because now a tamper with the least person they expected you to tamper with. That is whom you went ahead, because you went to the worm. Or very dark man or so no. Instead of happen when you care the that is why panic is everywhere. Governor Charles SOLUDO, Okuchakwa Henchuliku, Cordon Mbozo, the bye.